ebe isi ego? Oh, no wonder. School on the reach and a kai. Okay, done, ma. More I am grown na Uniport. You got okay. I will be going over here. So, a bit of mark. Okay, death certificate. Yeah. Oh, yeah. And I have a kai bit of mark. Now, driver's license. Driver's license. Maybe okay, got the name make him because you will be motor. A trademark. And what are company? Trademark, I'll do my can do with a company. Trademark, when you're by Shirikan at school. Here, no, Mego, you need Megan at school, you know, into academy. And look a baby to Wago. I'll back, I shot to that. I'm telling you, in a Sylvia, you got Chotiana. Yeah, that's warranted. That's warranted. I hear up there. And I shall be shot on one of the Hey, Maggie. Kim not Charlie Apple. Now, Rolla and Gana about poo. But I'll tell you, Martha. I mean, you will tell you a certificate. Let the man not judge the Abam Kata anyway, and I cannot check a lapel. Eh? You get every election. Masanya Hagem. Maggie. Wole Camporo. It's equal to him about Sagan. It's equal to him about Sagan. Eh? Ele can born again who go no ten gutu. I shall make a lesson. I shall me ballot boss, a brunge nisig. I shall me change the party, Shina party, form or party cause or Wasago. I trap one ago. Nanyama, Yemen and Kawazi. Ranabal, Kamja, may wake you up. Maybe I got through your copies of 5 because here and need any dream put my hand into desk. Hello. You go to Nabia. Fukule. Number down, a baby, but baby 6 down. It can be a baramuni. You grew up and you don't know about you shame me. You watch higher. You want more from Naban and give warm or you could teach a game also. That my room is a chaya. Then, and wait for me, bro. I guess I'm being knowledge. In the outer, you know, a copies of 5. No office I here behind now. I know human trade, yaw. I know a homaka. Organic home madi by yaw human trade. So therefore, be very, very allergic to it. A miss colute. Because he makes you only come into Sapphire Lagana and then I need that bamboo and apple gore. But get me a Chesana. So banned. So banned. In any soft drink in a room. In what do you not your energy what's happening? Umulo good of Bachacum. One book coming down about the very important. Yeah, Malite Ule Makienda and then Kujidri him with Kiji Legos Riana school. I'm on school away girl. I could call her Helote and Kiji Legos Shria. So you be doing your by name, young man, no, not an opera. What one guy? I will talk to you later. Hello. Akwụkwọ ehichelen akwụkwọ ụmụ skulu na-eweta na my desk. You know ihe ụmụ skulu na-eweta na my desk. I na-eji eme political insurgency. Sometimes I think we under nepotism. Oh, yes, my night. It was just so. I got totally real. Eh? Igemeli. Mageli here basadigo. Ihe lo mekwadigo. Ile agbo be ha ka go no teto ki na eti go no ihe na gbasadigo. Enwetele ma na enwetele ma leto shiri gbasago. Ajiju kporo. Ko zizi kwa ajila ma ajiju na ewi we no obi. Ajila ma ajiju na ewi we no obi. Because when in my office level of no in office I must keji mu cross road question na. Almost civil government officers some name with technical hono. I will tell Hana credential Hana table motor by. When you come na go dey nyon. Abakalambia na ya dey wetu onwe mala. Government is something wrong for hideout. Mzokpo. So wetu onwe mala na echezi mbulele government. Unu cha na mo no ofu okwa. Pari onwe gu. Ya wudi ihe nkwo pụtara. Nwere ihe dị mkpa. Nwere ihe dị mkpa Megan. Ama me hoga kwa ya hoga. Imo.
ga ihe kwu ị nwekwara anya ị nwekwara ntị ka ị nwekwara designing spirit ma mgbe heri agha na-eme n'ime compound ibili he megekwe nga o he megekwe ebele o ka onwe hụ gaghị ya ọ naanị m n'ahụ gịnị mere ihe ugbu a ka ị nyere m ole si n'iya mapasị o nwere ebe obi m na-aga ana obi m gwa m ihe ọ na-agwajọ nwaanyị Anambra na nna m ndị gara gburugburu ya elima ya elepụta Nnamdị kaba mama nwaanyị Anambra mama ya na-aba emeghị ekwu ya na ntakịrị ka ị hụrụ Nnamdị ahụ ọtịtị ala ụkwa tata nwekwa ụjọ nkwekọ nọ na-ebuli adị m ka eriwele ha oso agbaratụwala ha ihe ọhịa m chọpụtara ihe obi m na-agwakwana m Chineke nna nkwete m si ele gị ote na-ele gị lepagide gị anya shi ka ị ga-ewe ọnụ Chineke kere kekwa ọnụ ihe ọma ọnụ nọ na-akaje gị eshije gị pụ ọnụ ụgbọ ụka ya wee nwere onye na-akwụ gị ọnụ maka sọ ọnụ gị na enwere onye na-emere mgbe ụfọdụ ya bịa detu ọdị ọnụ mechapụ ọdụ ushi ọnụ maka Chineke banye n'enugwu enwe hope na ndụ gị ele ihe gbasara gị ọwụnụ ele ihe Nnamdị oriri ose oriri pepe soup ọ gbasara gị lugodo ụmụ agbọghọbịa niile bi na kọmpaụnd na otu aha charman ele onye gị na ya ha na the same size n'ime kọmpaụnd ha niile gbagburu tuku ụmụ okorobịa na-eji yarị ka nga agbasa chọọchị nwere mkpu ụmụ okorobịa na-eli gburo ha eli maka na ka elipụta ebe elipara na nwaanyị Anambra ahụ ọwụ nwaanyị ibego nidiri olive oil n'ime ndị o nidiri ka atọ ya mmanụ ọpụpa Nnamdị abaga na-agbagịrị ya mmanụ nwaanyị ana-ebukpọrị kwe hụrụ ngazi ya ha lee onye nke ọzọ ahụ bi opposite director first kwe hụrụ ga-eli ya ha nke ọzọ wa Azụka nke ọzọ wa Iruka ha abụọ bi n'otu ụlọ nke gị mgbe ọbụla gị gbachie obi gbachie ụlọ gbachie nta gbachie ebe niile zuzuru biko bịa ga-atụ ihe ga-emere onwe gị anụ ọzọ ị ga-abịa ka anyị bịagarị ụlọ bịa ga kụ ihe dị mkpa gị nọ nga na-akọrọ m ọzọ bịa bịa mere m biko ka anyị ga mee ihe dị mkpa na rum m ga mee ihe dị mkpa ọhịkwo gị akpọ ọnụ kpakpakpakpakpọ ata mmanụ ka m gwakwa gị were ịta mmanụ akọdụ m n'ahụ asị m sa mmanụ akọghọ m n'ahụ nwoke rụpịara na-atụ mmanụ onye soyin ga-atọ mmanụ n'ime soyin meshin gị ka m gwakwa gị ndị chọọchị anyị sayensị awụ m Ada Mekisedek ịwa Ada Mekisedek gị ime anya ote ghalị anya elu ka onye odede na-aga awụ m Ada Mekisedek awụ m ada loiloyi awụ m Ada iyi afọ awụ m Ada Njaba eke Njaba mụrụ gụ ndị ụmụ ụfọdụ kwado ugbu a ama agbashi ya agbashi a na-ejere afọ m oke kodogbu a maka Chineke ihe ga-azọ gị na ya dị esi ọbụla ịra alachi otu ejide m ya ga na-ekwu m odidi m gburu onye ike pewe ụzọ bịa nga ahụ fọrọ ya gị n'ike repụ ọgụ ka nnela agbọbịa kpọrọ nkụ agbọbịa ụkwụgwọ m ọchịgọ m agadi m atakwana gị mụ na gị owu lebọ mama bata dogbu a repụ ọgụ gị repụ gị na ya adị Ogugo ọjị ka akpọgọ m ọjị ugwu anyị bịara tinye anyị ego ya adị na-azabeghị ya ịmụ iwu anyị na ya ada iketere ịza ya adị chi ihu ga-emepụ ka ịkpọrọ nwaanyị gbachi onwe gị n'ụlọ nọ nga ihe ebe ka nwaanyị akụgịrị aka n'ụdọ gị mepere na-emechakwa ọnụ ị ga-akwa anyị 2,000 naira ego gịnị ego eji aza ya adị isi ego ya ọ bụ ego bere ala bere ala efigo nya nna anọrị ya ụnụ apụtata asị m nte 2,000 naira onye zakwana ya ejikwa m onye zara ya na ọ negosara ya ọ bụ negosara nwoke m nye ya ego na-agba m crossroad question ụta na-eche eme ya onye zara ya oru tọn onye a ma ga-aza ka ya gị bịasị nye gị 2,000 ọchịchị echenjiele onye nọ n'ọchịchị mba awa ahụ ya na ugbu a
anyị mere change of government so therefore onye ọbụla na-aza dị ihe ga-akwụ 2,000 onwede gwara m nke ahụ Mgbe mgbe ọzọ maza egbere ego gbakwụkwọ ego mgbe ọzọ mgbe ọzọ gaje kochi eze gị aka gị amụ na alike community na-ekwu lekwa iko ọma nsị m abịa ugbu a na-akụ mbịaba na-asị nweta 2,000 naira ị ga-anụ n'ikuku ọnwụ maka akara dị mụlụ ụzọ aka weta ego maka ana n'ikuku ọnwụ gị kpọọ m onye oshi anyway ama m ego ha na-akwụ m onye dị iwu na ya dị chere m aga wetara na ego nke a na ọtụtụ Ugochi American wonder. What can you go? Makachine can be a country by game and call. I want to so God. They got some I will. Eh, by Karamogan and Tiaga Koi. By it is here, a God. What can you go take? I visit it's a man that condemn corner. I am not a magic corner. I listen the family on the magic. The one on the sharing. Just 2 seconds with a twinkle of an eye. He magicalized all that. This shall see who look your bata. Actually, come again, Magala, one eye give with her. Forno. Neponia, out of Pasotania, which an anya. What I tell Anya, no, what to make or just one layer left. What was all that is 1 year with it, Congress. Give her. You go stop. Let go on the table. Neponia. I'm not going to keep you up the lemon with that hand. It's an eye with children. I give you children. Give me a go. Abịara m nga na-ajụ ha maka Ugochi. Ha bịa na-akparị m na-akụ m ihe na nweta ego nwa ego ha na-asị nweta. Akwasị nwa mma ga-wetara na ego ọ na-abịa ngachi kugburu nwanne m nwoke. Hai, ndo. Kwa yeso nche maka weta ego. Nyo na ego. My beautiful dancer. Nema mama. And I wanted to get here, welcome to my hideout. Here now where by hideout. A small place and I just manage. Just not manage here. My name will make state now. You mean it? When make state, me say boy now. Wow. We for Imo over now. I'm telling you honestly, I'm not working a phone now, one again. What I go? And my family based in US. Okay. Oh yeah, la kramanoko. Oh yeah, la kramanoko tneka kwala yoko. Hey! Ka uja share mogo. Na Ilo tende manager urashi wote uri okora coat. Jiri. Ebe. Ya dai ke kwa American wonder. Ima na enwe jet ngol. Ego m jet now. Apakele apake. E got go. Jiri. What's jet? Could you motivate yourself? Matroka formatic. Mercedes Benz. Formatic. Mazda na get on a man get talk up and open. Immediately. Match you get up, match you get up. Oh, Belinda. Oh, Belinda. Even I would on my log. Na Abuja. What I go? My wool on my log. I said to go that you take a hand, Jelemia. My dash nigga building. I'm going to. Imagine my fleet station. Nke lawful. Ofun na Abuja, ofun Lagos, ofun Port Harcourt. Wow. Even I'm my boys, my guy, water, diesel, my power, my this thing. So bad there. A quick man kidnapped on last December. A kidnapped on the first one, we put 200 million naira. You got to go. Then we kidnap come again, 100 million. Chineke kwele ihe ọjọọ. Onye ndị na hide that can cover up na kwa gwa ngina can cover up. So that can dem mara mata na enwe ego.
ma jet ma ga-abatakwana ọ ga-abata ebe a ọ ga-abata na ebe a ịghọtago ọ ya dịsị nso moto m gwa gị mmegote gị ịtọ ma chinye gị ịtọ nemenụkwa ịrụte ihe dị ihe kesef ihe nwoke a na-agwado ụmụ nwaanyị na ha na-eji esi oge na-aza enwere nwatakịrị nwaanyị ọma ihe asọma ihe letu nwa agbọbịa mmadụ otu geshi nnọọ nwoke atashi ya ekwuru ozugbo ihe riba n'ime nga nwụrụ ya okwesịghị ịga ọtọ ị ga-amasọwashi okwesịghị ịga ya onye m na-ekwu so okwesịghị ịga nwatakịrị ukwu a m tọpụrụ ngwa ụda ka eziri ụgbọ m bịawụrụ kpọgosi gị bịa leta ihe na-eme ka ị bịawụrụ lụọ ọgụ karịa onye nwe ọgụ ile ka m ji osoju agụ ojiji ntakịrị ote gị maka enyome gị enyome edechi ọgụ na Timoti ada eme ihe ote Timoti omebedịgo ote esemọsọ otu yere ha ọbara anya Timoti aghawụla gị aka ọ ghawụla gị aka eyiri gị onye Babilọn ya ghere oghe efufuroro nchiri agwụ m eke gbara abụba ọbụdụ Timoti ele ihe ya aṅụ ka ihe ya aṅụ enwere m Andrea enwere m Cali Rose enwere m champagne ihe ọwụla anything soft anything soft achọrọ m nke na-aba n'anya ịchọ soft nwaanyị gwa na onye bịa na gị ma na-aṅụ soft mana ebe ịchọ soft m egote gị soft mana oke nsogbu adịrị ka nje gwa my voice relax ya relax ihe ahụ my small hideout ebe m na-anọ na-ezu ike ghọtago and okay let me come ka m bịa nwa mara mara ebe ka ezigbo nwa akademekwe aga m akarị kwe hụrụ nwanne ama anapụta nwanne n'aka ọnwụ ihe m gụrụ na skuulu G&C guidance and counseling ihe m gụrụ agacha m godo aka napụta nwata nwaanyị ka na wara nke na-akpọ ya nna m ka ị gaa Timo ya sị nyere akwọlụ nna ewekwela iwe ọ pụrụ apụ